Ya dalụnụ ndị na-enye ife nna maka Ichi Ozo Ikolo Muo ndị na-efolo m ife nọ na ebe nọ na ụlọ okwu Ezemewi nke dị n'Ori Agbọ Nnewi Ishi abụbọ Nnewi Ishi ọ ka m bịachieli Ezemewi ọzọ ka m gwa na nna achị Ishi ọzọ n'ọnya ka m bịalụ unu n'anya afụ ndo ọ na-afụ na m nọ n'okwu Ezemewi anyị na-echezi onye nọ na isi Ezemewi ka ọ pụta ka anyị wee karịa wee mee ife eji wee bịa na ngwugwu nya ekele eke na ya atọgbọ ya atọ daalụnụ. Echichala m Ezemewi ọzọ dịka m si akọwala ụlọ ife niile ka anyị eseta onye nwere ike iseta ịmanye ife mmụọ ka a na-eme na ọ bụrụ ife niile ka anyị eseta ma na-abago m wee pụta emesịa na ọ naghị ebe n'ime daalụ.